Olivo, Olivo. Names of fruit in Igbo. Aha mkpụrụ osisi. Fruits. Mkpụrụ osisi. Igbo nwere osisi na-amị mkpụrụ ọma. Igbo nwere osisi na-amị mkpụrụ ọma. Chukwu gọziri Igbo ya anyị mkpụrụ ọma. Chukwu gọziri Igbo ya anyị mkpụrụ ọma na-atọ ụtọ. Igbo nwere osisi na-amị mkpụrụ ọma. Igbo nwere osisi na-amị mkpụrụ ọma. Chukwu gọziri Igbo ya anyị mkpụrụ ọma. Chukwu gọziri Igbo ya anyị mkpụrụ ọma na-atọ ụtọ. Apricot. Achịcha. Banana is. Unere. Orange is called. Oroma. Jackfruit. Ụkwa bekee. Watermelon is. Anyụ mmiri. African star apple. Ụdara. African pear. Ube. Avocado. Ube bekee. Cucumber. Kukumba. Coconut. Akị oyibo. Lemon. Oroma ilu. Lime. Oroma nkịrịsị. Tangerine. Tangerine. Igbo nwere osisi na-amị mkpụrụ ọma. Igbo nwere osisi na-amị mkpụrụ ọma. Chukwu gọziri Igbo ya anyị mkpụrụ ọma. Chukwu gọziri Igbo ya anyị mkpụrụ ọma na-atọ ụtọ. Mango. Mangoro. Palm nut. Mkpụrụ akwụ. Cashew. Kashu. Pawpaw. Ọkwụrụ bekee. Pineapple. Nkwụaba. Guava. Gova. Pepper fruit. Mmịmị. Walnut. Ụkpa. Tiger nut. Akị awụsa. Breadfruit. Ụkwa. Garden egg is. Aṅara ọ afụfa. Igbo nwere osisi na-amị mkpụrụ ọma. Igbo nwere osisi na-amị mkpụrụ ọma. Chukwu gọziri Igbo ya anyị mkpụrụ ọma. Chukwu gọziri Igbo ya anyị mkpụrụ ọma na-atọ ụtọ. Bush mango. Ugiri. Hog plum. Ogogo. African olive. Ube mgba. Velvet tamarind. Cheleku. Umbrella fruit. Fruit. Groundnut. Ahụekere. Soursop. Shọwashọp. Cocoa. Koko. Cola. Ọjị. Alligator pepper. Ose ọjị. Bitter cola. Akị ilu. Igbo nwere osisi na-amị mkpụrụ ọma. Igbo nwere osisi na-amị mkpụrụ ọma. Chukwu gọziri Igbo ya anyị mkpụrụ ọma. Chukwu gọziri Igbo ya anyị mkpụrụ ọma na-atọ ụtọ. Sugarcane. Okpete. Plum. is this? Nke a bụ ubene. Igbo nwere osisi na-amị mkpụrụ ọma. Igbo nwere osisi na-amị mkpụrụ ọma. Chukwu gọziri Igbo ya anyị mkpụrụ ọma. Chukwu gọziri Igbo ya anyị mkpụrụ ọma na-atọ ụtọ. Igbo nwere osisi na-amị mkpụrụ ọma. Igbo nwere osisi na-amị mkpụrụ ọma. Chukwu gọziri Igbo ya anyị mkpụrụ ọma. Chukwu gọziri Igbo ya anyị mkpụrụ ọma na-atọ ụtọ. Biko biere m aka ebe a. Come on, let's sing and learn. Let's learn about family members in Igbo. Ezinụlọ. Ezinụlọ. We are We are family. We are one. We are one. La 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 la. Anyị bụ ezinụlọ. La Ngwa, ka anyị mụọ akụkụ ahụ n'asụsụ Igbo. Egwu, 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 egwu. Gosi m isi, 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 isi. Gosi m anya, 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 anya. Gosi m imi, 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 imi. Gosi m ntị, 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 ntị. Akụkụ ahụ, ee, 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 akụkụ ahụ, ee. Egwu, egwu. Gosi m ọnụ, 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 ọnụ. Gosi m ire, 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 ire. Gosi m eze, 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 eze. Gosi m olu, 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 olu. Akụkụ ahụ, ee, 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 akụkụ ahụ, ee. Egwu, egwu. Gosi m ubu, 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 ubu. Gosi m aka, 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 aka. Gosi m obi, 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 obi. Gosi m afọ, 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 afọ. Akụkụ ahụ, ee, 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 akụkụ ahụ, ee. Egwu, egwu. Gosi m ukwu, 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 ukwu. Gosi m ikpere, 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 ikpere. Gosi m ụkwụ, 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 ụkwụ. Akụkụ ahụ, ee, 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 akụkụ ahụ, ee. Egwu, egwu. Ee, aha! Ngwa, ka anyị gụọ ọnụọgụgụ Igbo. Bido na 11. Let's count Igbo numbers starting from number 11. 11, 11, 12, 12, 13, 13, 14, 14, 15, 15, 16, 16, 17, 17, 18, 18, 19, 19, 20. 20. Ọnụọgụgụ Igbo. Let's count the numbers in tens. Iri, Iri, 20, 20, 30, 30, 40, 40, 50, 50, 60, 60, 70, 70, 80, 80, 90, 90, 100. 100. Ndị a bụ ọnụọgụgụ Igbo. Iri, Iri, 20, 20, 30, 30, 40, 40, 50, 50, 60, 60, 70, 70, 80, 80, 90, 90, 100. 100. Ndị a bụ ọnụọgụgụ Igbo. 11, 11, 12, 12, 13, 13, 14, 14, 15, 15, 16, 16, 17, 17, 18, 18, 19, 19, 20. 20. Ọnụọgụgụ Igbo. 11, 11, 12, 12, 13, 13, 14, 14, 15, 15, 16, 16, 17, 17, 18, 18, 19, 19, 20. 20. Ọnụọgụgụ Igbo. Biko biere m aka ebe a. Let's go to Igbo land and see household items and their names in Igbo. Ngwa ụlọ dị mma, ngwa ụlọ mara mma, ngwa ụlọ dị mma. Ngwa ụlọ dị mma, ngwa ụlọ mara mma, nke ọ bụla ị chọrọ. Ọ dị n'ala Igbo. Ngwa ụlọ dị mma, ngwa ụlọ mara mma, ngwa ụlọ dị mma. Ngwa ụlọ dị mma, ngwa ụlọ mara mma, nke ọ bụla ị chọrọ. Ọ dị n'ala Igbo. The door is called ọnụ ụzọ. Door, ọnụ ụzọ. Nke a bụ ọnụ ụzọ. Ọnụ ụzọ. Sitting room is called ụlọ ezumike. Ụlọ ezumike. Couch is called oche. Couch, oche. Nke a bụ oche. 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 Television is called igwe onyonyo. Igwe onyonyo. Table is called table. Table. Nke a bụ tebụlụ. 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 Curtain is called akwa mgbochi. Akwa mgbochi. Akwa mgbochi. Akwa mgbochi. me show you the kitchen. Kitchen is called usekwu. Usekwu. Plate is efere. Efere. Nke a bụ efere. Efere. A bowl is called Ọkụ. bowl. Ọkụ. Spoon is called ngaji. Ngaji. Frying pan is called awada. Awada. Knife is called mma. Mma. Nke a bụ mma. Nke a bụ mma. Fork is called ndudu. Fork, ndudu. Pot is ite. Pot. Ite. Nke a bụ ite. Nke a bụ ite. Kettle is called ite mmiri ọkụ. Ite mmiri ọkụ. Fridge, igwe ntụ oyi. Fridge is igwe ntụ oyi. Sieve is iyo. Sieve, iyo. Broom is called aziza. Aziza. Eji ya aza ihe. Eji ya aza ihe. Eji ya aza ihe. N'ala Igbo. Basket is called nkata. Nkata. Cup is called iko. Iko. Mortar is called ikwe. Ikwe. Pencil is called aka ikwe. Aka ikwe. Gas or stove is called ekwu. Ekwu. Cutter is called mpipie. Mpipie. These are the kitchen utensils. Ndị a bụ ngwa usekwu. Anyị ji ha esi nri, anyị ji ha esi nri, anyị ji ha esi nri n'ala Igbo. Bathroom is called ụlọ ịsa ahụ. Ụlọ ịsa ahụ. Mirror, enyo. Mirror is called enyo. Nke a bụ enyo. Nke a bụ enyo. Toothbrush is atụ bekee. Atụ bekee. Toothpaste, ncha eze. Ncha eze. Soap, ncha. Ncha. Nke a bụ ncha. Nke a bụ ncha. called akpụkpọ ụkwụ. Akpụkpọ ụkwụ. Bag is called akpa. Akpa. Belt, eriri ukwu. Eriri ukwu. Mat, ute. Ute. Hand fan is akupe. Akupe. Cap is called okpu. Okpu. Hat is also called okpu. Earring is called ọla ntị.